biko chebani o. Ochendo biko chebani o. Ochendo biko chebani o. Ọ̀rẹ́sẹ̀ mú Igbo abịam ka nsi abịa ọzọ ọ chụrụ nso Ogidi ọmụọba na mụ egwu a ka anyị ji kwuo si na-atụ ma mmadụ gala n'anwụ ka ọ na-abụga na ndo maka na anyị gwuru si n'ọkwanye ndo bụ ebe obi a nwere dị maka na ife nwoke ji alụtụ nọ bụ ka ọ nwe ndo anyị wee na-egwusi Ochendo biko chedo anyị maka na mmadụ ka eji eji obodo mmadụ ka eji ana obodo ndị ọjị na-ebube Ochendo o wee na-ekwu okwu ya na anamụ niile alụsị egwu anamụ ekene yi agwala gị chedo anyị n'ụtụtụ chedo anyị n'ehihie chedo anyị n'abalị ịgba ide Ochendo biko chebani o. ide Ochendo biko chebani o. Ochendo biko chebani o. egwe Ochendo biko chebani o. Bia ma bia inozekwa ya na mumusi mmele bia aro legwu egwu mmadụ oke ji bia mmadụ oke ji obodo egwu egwu alụsị arọbụta bute bia alụsị ekwu mekwu mmanwụ alụsị ekwu mekwu bia mmadụ oke ji bịara mmụọ na-agụ egwu ayọli m Ochendo nke chedo ochu nso amaghị ife mmemme n'ụwa Ochendo chedo mụ n'ụwa nụ Ochendo osisi atụrụ anya ọda na mesịrị bụlọgwụ na-eche ndụ bịa Ochendo nwanne m osisi atụrụ anya ọda ya mesịrị bụrụ osi na-eche ndụ bịa Ochendo nwanne m arụrụ obi na-agụ ọnwa mmadụ ụka nje bịa onye ji bi egwu abụọnye nwa obodo eze Ochendo nwachitu elugo nwamịata na mụbịa ọrụ nya kpọrọ m onye ma otu Nonso nwa ịmale ha Nonso keke nwoke aka gbanugo Nonso meke nneyi Nonso keke nwoke aka gbanugo wadugoko na ide Nonso keke odozu money igwe ego kpalakụ na ndị a nwamịata na obodo kwuo Nonso nwanne m ya bụ Ochendo 2021 ọgalamaka mma n'ikolobia Ochendo nwanne m Nonso keke nwamịata na mụ amalage malodogwu odozu money amege neyi wọ́rọ̀ ní àpọ̀lùmù sẹ́wọ́jà píálí egwu osisi atụrụ anya ọ̀dà o mesi bụlụ Ochendo na gbu Anambra osisi atụrụ anya ọ̀dà o mesi bụlụ Ochendo bịa amekene
Nonso iwe go wolu nwoke odogwu anawazi obodo Igbo ebe o tele n'aba bụ ndị ya Nonso nọ 2 years na ndị a ọrụ ndị mmadụ kwụwa asịrị na ọ ya agbazi aka nwee nnata ọ ya agba aka nwee nnata n'elu ụwa ọ na-atụ Nonso keke ọ gwara alụsị ndị nne ya anya ya gbara aka nwee nnata n'elu ụwa ọ gwara alụsị ndị kwunye ya na ya gbara aka nwee nnata olu ndị ilo mọsọrọ ha anaghị ebutelili ego Igbo dị n'ụwa Nonso keke osisi atụrụ anya ọdịda o mesịrị bụrụ n'okpuru Ochendo bịa nnukwu ego ijele o mesịrị bụrụ Ochendo 2021 ọgala maka mma na nwa ndị mmịata na mụmụludogwu Nonso keke alụsi egwu ma ọ bụ akpọwago oge ijele Ochendo nene mu obi Ochendo nene mo na wanu we Ochendo bia Ochendo lo Nonso ọmọ wa na mu we oya maleke malekolovia Ochendo do oya mo Nonso keke odoguna ndia odogwu na lemme ata na mụ ebe o jele kwụnya ụnọ ọkpọghị ụnọ papa Nonso keke dogwu Ochendo nwanne m our those money wọ́n mesịrị nara gwụ ọka bụ ranchi wee bụ o jele kwụnya ụnọ Nonso keke ọka nwa gbala na ndị a amadozi ụmụndụ odogwu Ochendo 2021 ọ gaala iwe wesili iwu odogwu anawa asaba bụ ranchi ego jele ewezili kpalan ekwu n'ụlọ n'ime asaba Nonso keke bịa nuo nwamịata na mụ osisi atụrụ anya ọda o mesịrị bụrụ na Ochendo kalị ya Ochendo nwanne m Ochendo n'ike akwụkwọ ndị logi Ochendo ike akwụkwọ ndị logi aka ọmadozi nwanne mmanwụ ọgala agbalị kedebe ya emeli egwu emeli ama m na mpịasị egwu nwe ihe egwu m gbala ka mgba na mmụọ gbalege ya dogwu okwute gị ikike ya ka o ji kpọnwa m ụlọ ọba asemoji apịali egwu osisi atụrụ anya ọda o mesịrị bụrụ ụlọ Ochendo 2021 nwata imelez na nwa mekene Ochendo biko chebe anyị o Ochendo 2021 Ochendo biko chebe anyị o ọkawa mmata na m n'okwu ego Ochendo biko chebe anyị o ọwadozu mọnị ma ngwa egwu Ochendo biko chebe anyị o Nonso keke ndị Igbo nọ Ochendo biko chebe anyị o Ochendo 2021 Ochendo biko chebe anyị o onye maleke malekọrọ obi egwu Ochendo biko chebe anyị o Ochendo ndị Igbo pawa Ochendo biko chebe anyị o Ochendo si mukene liezi nwunye ụlọ ọma jụ Nonso nwa nwale ya ụlọ ome oli akwụju Nonso okele malụ obi dị ya
unoma motu nusumwa oka Ochendo dogu Ochendo 2021 udogu jelemi atanamu ebo dele nutezi nwanya wanutanu unoma wuyetu nusumwa ogeli malevi die Nonso Ochendo dogu mekene Ochendo 2021 alusi egwu na magwo kewu ijele ole malege malodogu Ochendo nwanne Nonso keke okeke gbanugo osimuke n'ezi nne ya bụ okeke gbanugo nwamịata na mụ ọrụ na mụrụ Nonso okeke nwe gbanugo n'egwu nna ego ji ọrụ mekene Nonso si mụ ka na mụlịa okeke nwe gbanugo ego ji ọrụ na bụ okeke tairodu na mụlụ Nonso kem ọnwa na okeke gbanugo na mụlụ Nonso gbanugo na aka o ji kpọ nwa ya ihe jelile obodo Igbo ịdị azụọlụ ma ya Nonso nwanaba obodo Igbo ijele ebe o jere n'aba bụ ndị a ọkụlia 2 years mana o nwere ibe ọ ghọtali ọ naghị otu ụka n'ụwa ịnọziwe ya mana obodo ndị anọgọlụ n'ụlọ nwasị na nwoke ya gba aka nata n'ihi na aba bụ Nonso na yochi kelia tukelowa inoziwe ya ewepụtazie n'ofu mbọsị tukelowa nwatazi ekpele Nonso webute ikike n'aka o ji kpọmụ semoji apịali egwu osisi atụlụ anya ọda o mesịrị bụrụ ọgbụ na-eche ndụ osisi atụlụ onye ọda o mesịrị bụrụ Ochendo bịa Ochendo nwanne m Ochendo bịala ojele Ochendo bịala ụlọgbaluo obiatala bịaluo belibelo ụlọgbaluo arụbute obodo Ochendo wachimala zabia Ochendo 2021 ọlụmọwana m na wanu arụbi na agụmụ ọgala maka mmanụ ikolobia ihe ya emeghị ihe mosi bi n'ọbịa na mma gwalege ya gawa n'iru n'iji ọbọ kidilele dị awanị gawa n'iru n'iji ọbọ n'ụwa Ochendo si mụ kene na mụlịa n'abọ Ngozi ka okeke gbanugo abọ mụrụ Nonso gbanugo Ngozi ka ezina mụrụ Nonso bụ Ochendo na mmekene Ochendo na-agwụ egwu gwa mmadụ oke jibili Ochendo simuke n'elezi adị ya nwanyị ya bụ nwanne ya nwanyị bịa ịmali ya ya bụ Chinonye nwa Chinonye mgbe Nonso okeke Chinonye nwa nwanne Ochendo bịa ịma na nwanne onye egwuchie Ochendo nwanne m na-ese mụ
kana neligo chi nonya nwanyị malia Yesu anaje wewe wale moju Nonso wosi atula nyoda wa mi atanamu wo mesiri bro si legendo ana malibe chi yabu obodo mu mara kwala marnuwa mane marechi mara guni beti yabu mane marechi na madana lisiego ibi ni marechi o ibi ni malimoto weli moto na mangala e malechi ibi ne lolo ibe walo no mangala e malechi ibi ne lolo wanya weli wanya mangala no wae e malechi e magoni beti yabo de nowa maraji nuwa monu wo wali ka tata onye bu obele mesi obulo gala nínú wa wo wali ka tata onye bu gala emesi obulo obele nínú wa agwali mo onye wolego ibi wo be nyeli aka Magano ya la kadata na ya nyeliga kechine no wani konsi ade nínú wa mara patalego yibo ojiri azumunnia ojo wale njo nínú wa mara patalego yibo welego wazumunnia anya bu mbaraka na bụ ezi mbaraka ịtọ nínú nwa maka n'ụzọ gba ibe na-ese n'ụwa ebute mmadụ ibe ya aka maka na ebere ị na-abụgola ego oyibo onye zụrụ mmadụ enweghị ego ihe eji egwu ogwu nwe maka nwanne m otu Nonso Lindia, obodo ndị asili bula asili gaghaliwa no mari iwe ọnalụ obodo ndị a mana anyanwụ tata obodo iwe adịgo mmanuo osisi atụla anya ọda o mesili bulu Ochendo bịa Nonso nwami ata na mụ mmanwụ na-ekwu egwu ego Arobire gumobio egwu alusi ekube ojikwu ego ogugwu mudian ojikwu ego na nwanya agbatu ozuo egwu gbatu ozuo temu negbo musimele gbagote obodo mu na juju Nonso chuma ọmụgiri enyezi ike egwu mgbawa n'ebe egwu si na mmiri bịa mwecha ka nwe wole egwu n'ebe egwu nwe wule egwu ebilio wale egwu Ochendo ma nwe egwu ijele Ochendo nwanne m nye ese mụ ka na Sọnde okeke gbanụgọ wale egwu Ochendo dokwu ego nwale mụ Ochendo simuka na nwanne ya Sọnde okeke gbanụgọ nwanne m Ochendo 2021 wachimalaza na nwa maka nwa deli ndị a utego wale m otu Nonso anazọgo ya Ochendo Jese mukana Nyabala ewachu
mmanwụ alọghị mmọnụ odogwu alọghị nwachu nwere ogwu alọghị mmọnụ mgbe eke na-eyi onye nwale mmadụ odogwu ya bụ alọghị nwachu Ochendo si muke na-eyi nwanne m oju Nonso Nonso m Ochendo na-asị mụka na alọghị m ndị odogwu ego juru oyi na anamụ ego juru oyi mekenu mgbe egbe idele alọghị money ọ ga-ala nwere obi sale onye nwere gị nwere mmadụ keneli m oju Nonso m Ochendo ọrụ anya kpọrọ mmanwụ semoda Ochendo biko chebe anyị o Ochendo biko chebe anyị o Ochendo biko chebe anyị o Ochendo odogwu ego nọ Ochendo biko chebe anyị o nwanne m Ochendo mmanwụ egwu Ochendo biko chebe anyị o Nonso Ochendo odogwu Ochendo biko chebe anyị o ihe onye meghị ihe mgbosiri n'ọrịa n'ụwa Ochendo biko chebe anyị o nwanwere ogwu elie n'ụwa Ochendo biko chebe anyị o Ochendo odogwu ego Ochendo biko chebe anyị o ọnwa mmadụ oke ji bilie egwe Ochendo biko chebe anyị o anyị jee kene Chinedu nze dị igwe mmanwụ Chinedu nze dị igwe ogwu mgbọ ọnwa mmadụ oke ji bili Chinedu nze dị igwe ogwu mgbọ ndị Igbo onye malaga malodogwu wipọnụ mgbe ekele yi nwanne m wipọnụ bịa Chinedu nze dị igwe bịa wipọnụ mgbe ekele yi ebigi na ndị a ya malaga malodogwu ọnwanị nwanne m oju Nonso Ochendo 2021 nwagbala akụ na nwa osisi atụrụ anya ọda ya mezili blosi Ochendo n'uwe egwe jele ka anyị jee ekele Ostobugo nwanne m oju Nonso bụ na-Ochendo na-asị m uke nunu mmanwụ kọndọm mani ka nwa gbala akụ na ndị a kọndọm mani odogwu ọka nwetara ndị a ebute ego gbamịata nna m ọnwanịju Nonso Ochendo na-asị m uke nunu nwa gbala akụ na nwa oke nwa Ochendo odogwu ego nwanne m oju Nonso Ochendo 2021 nke se m kana ọ na-achara m agwatụ ọ nọzikwa ya ọ na-achara m agwatụ ọ gara maka mma n'ikolobịa ọ na-achara m agwatụ fireman ike na alaghị onye nwere gị malodogwu maka nwa mụlọba ọ na-achara m agwatụ faya na mụlọba ọ bụ na-Ochendo ilige nwanne m oju Nonso enwele ya na bụ Nonso Ochendo
2021 odogwu nwere ego na nwa Ochendo nwanne m nwoke nwa mmịata na mmanwụ na mmanwụ ekene yi na-asị m kenunuo ọ gaala maka mma n'ikolobịa anyị ji ekenu n'ụka dakimo ebiki na ndị a nwoke nwudoka odogwu na m igwe nna m n'ụka dakimo nwanne m gbamala akụ na nwa oke nwetali ndị ya bute ego nwa m igwe nna m ịnọzegwu ya mmanwụ na-agwa egwu ọnwa n'itu Nonso m Ochendo na-asị m kenu nwoke nwa mmịata na m mmanwụ egwu ebile Ochendo na-egboghị nwanne m otu Nonso nuwo osisi atụrụ anya ọkpa nuwo o mesịrị bụrụ osi Ochendo bịa nwoke nwa mmịata na m mmanwụ kọlọbịa dị ahụ n'ime kọlọbịa dị ahụ n'ụwa anyị ji ekene Chinedu onye aka manija mekenu Chinedu m onye aja aka manija mbekenu nwanne m otu Nonso m Ochendo na-asị m kenu manija mbekenu ọnwụ na-agwụ egwu Ochendo 2021 odogwu gbala akụ na nwa igwe ego nwere ogwu igwe ewe nwanne m otu Nonso Ochendo obodo's money nwanne ọta nna m obodozu ọrụ gị kpọrọ mmanwụ somoji agwụlu gị egwu obi na-agwụ m ka anyị ji aka na ebe ọ na-adị nze dị igwe ogwu mmụọ ọka nweteli ndị akụta ego ebe ọ na-adị nwanne m nwa nze dị igwe ebighị nwa mmịata na odogwu ego ebe ọ na-adị nze dị igwe ogwu mmụọ mmadụ oge dị ibili egwu gbala akụ na ndị a ịnọzikwa ya ọnwanne nwanne m otu Nonso m Ochendo obodo's money ọrụ ndị akpọrọ mmanwụ semoji abịala egwu n'ọgaala amaka mma n'ikolobịa obodo's money agwalịgị na mpịasị egwu nwe na mmenwe iwe arụmama ha ọdozu nye m iwe arụmama na onwere ibe ndegwu ma ọ na-agwụ egwu Nonso mmadụ ka ndị bịa Ochendo 2021 osisi atụrụ anya ọda o mesịrị osi Ochendo osisi atụrụ anya ọda o mesịrị osi Ochendo n'ụwa nwa Ochendo nwanne m ilije arụbi na agụ m Ochendo dogwu ego m ndị esi m kana onyeji aka area starter nwanze dị ogwu mmụọ ịnọzikwa ya onyeji aka area starter nwanze dị ogwu mmụọ ọwa mmadụ ka nje bịa ogwu obodo's money nwanne m otu Nonso nwoke Ochendo 2021 osisi atụrụ anya ọda o mesịrị bụrụ osi Ochendo kalịa Ochendo nwanne onye na-ekwu okwu ya nwoke Ochendo mmanwụ ijelejele nwoke atala abụ ego ka
ụwa ya dị mmadụ n'ime ụwa mana anyanwụ tata ndị bụ anyị ibe adịgo mgbo nwanne m ochie ndụ iligo egwe over this morning ọ gala maka mma na nwa mana okwu nna agwa ochie ndụ Ochendo dogwu osisi atụla anya ọda o mesịrị bụrụ osi na-eche ndụ ịmali ya ihe na-agwazi Ochendo nwanne m otu n'ụzọ agbalịghị nke iji dogwu onye belu ndụ egolu nka Ochendo nwanne m Ochendo biko chebe anyị onye veru ogolonko Ochendo biko chebe anyị odogwu bako mmata na m n'ụlọ dale ndị ya Ochendo biko chebe anyị o wetara na asaba n'ụlọ daba Ochendo biko chebe anyị o wetara na nwoke abụra nchi egwe Ochendo biko chebe anyị egwu ozele gbalani wee kwụnye azụ ụlọ Ochendo biko chebe anyị Ochendo ji melanze nwanne egwe Ochendo biko chebe anyị ọwa dozmori bịanuo Ochendo biko chebe anyị onye nwale ego malodogwu egwe Ochendo biko chebe anyị Ochendo gị chebe etulo soluo Ochendo biko chebe anyị onye nwale ego nwale kọlọbi ego Ochendo biko chebe anyị Ochendo onye bụrụ oge bụrụ dogwu ego Ochendo biko chebe anyị Ochendo tie onye egwu mmanwụ n'olive ndị Ochendo biko chebe anyị onye nwere gị nwelive nnukwu egwu Ochendo biko chebe anyị Ochendo ndị Igbo niile uwe na-ekwekwe na Ochendo biko chebe anyị ọdịsbọd na ndị a na-echeni Ochendo biko chebe anyị Ochendo biko chebe anyị